I just want to say thank you to my big brother. Chief Imo has a very good heart. And he's a very selfless person. Yes, and he comes through for people. And that's how you will know this is events. You saw the amount of people that came. And they all came with their heart because he's a good person. Chief Imo, may you continue to be that person that God has made it to be. You have been touching lives, continue to touch lives. Yes, you touch life through your comedy, you touch life through your personality. In short, it was so easy for me to adapt with him. Like, he's so easygoing. He's always there for those he values. Even you that he does not like anybody. As far as he wants to help you, he will come through for you. He doesn't look back. That shows that he's a great man. God will keep you for us. God will protect you. God will continue to uplift you. You will never know a sad thing. In the name of Jesus. Thank you so much for being a nice person. That's why everybody's always around you, because we love you. We genuinely love you. Just know that we value you. Yes. There's always food. God continue to keep you for your wife, continue to keep you for your children in Jesus' name. Amen. God continue to keep you for us. Yes. Amen. Hallelujah. Praise Master Jesus. Hallelujah. Is Jesus. Imarama, Imarama. Imarama, Imarama. Imarama, Imarama. Jesus Marama. Yes, sir. Nando mwa kweba Jesus Marama. Nando mwa Marama. Nando dumejo Marama. Nando ruwa Marama. Nando nuni no Marama. Nando dumekidai o Marama. Ai na-ekele Chineke n'ụbọchị taa. Ihe ọma Chineke mere. Ewe mechichi ihe mmemme niile emere na Satọde. O wee bụrụ ihe eji ọṅụ n'udo were testify. Ekele dịrị Chineke n'aha Jizọs. Amen. Chief Imo, ọma akọ gị n'aka. Amen. Ọma akọ gị n'aka. Amen. Lee ndị agha niile anyị ji ọchịwọ ka ewu. Ọchịwọ. Amaghị ndị. Ọchịrị ọzọ. Chineke ga na-enye gị ka ị wee na-agọzi ndị nsogbu na ọma akọ gị n'aka. Ihe ọ sọrọ onye iro gbagharịcha oje nọrọ ofu ebe. Maka na ọwụ ha zitere gị n'ụwa. Onye zitere gị n'ụwa ekwubiela okwu n'isi gị. Gosi na ọ ga-adịrị gị mma. Adọ ihe o zitere gị ka ị na-eme. Wee na-achụ ndị mmadụ ọrịa. Maka na ụwa anyị nọzi kịta nke ikpeazụ a. Many people nọ na sorrow. Many people nọ na different things na-ewute ha. Mana onye weta fon ya otu a kirie. Afọ ebe chief na-eme. Anaghị aga otu a onwe ụdị nke m anaghị afụ ma nke a nọ na baịkị ma nke a na-asụ chere m ma nke afụrụ ịchafụ a na-aga ebe ị na-eme ma ndị okenye ma ndị agadi ma ndị average ma ndị nta onye ọbụla na-enwe aṅụrị onye nwechakwa aṅụrị ofesikwa activity of his day ka ihe ejiwe na-ekwu ya ị na-eme ihe a ka ndị mmadụ nwee udo ọnwụ na ọnwụ ya ịkwụ ụdọ ga-adụ too much na ụdọ ụwa anyị nọ na nkịta maka ihe isi ike akarịka mana ụdị ihe anyị na-eme ọ na-eme ọnwụ ọ na-aga everywhere na-agwụ ndị mmadụ ọrịa ọ ga na-adịrị gị mma ihe ọjọọ dị n'iro ọ nọghịkwanụ n'azụ ịnọ n'ihe iro ebe ọ bụla ha si wee tosa ya jump and pass. Ị na-jump ya na-pass ya steady. Maka onwe onye na-echebe ihe ọjọọ. Onye chekwa Enugu, onye ji nkata jee na river, okukata mmiri onye ekwe nkute. Otu a si kwu etu ọ dị n'aha Jizọs. N'isi nwa m nwaanyị kwu, onye ọbụla chere nwa m echiche maka nwa n'ebe a eluigwe ya agbara m osialị. Ihe mmadụ anaghị eto onwe mana eluigwe ya agbara m osialị. Azụrụ m nwa azụcha ya
Chineke mazi ka o si wee mepụgazi nke fọrọ o wee na-emekwa n'ụka ọchị mana ndị iro ọsụsụ na ha achọghị ịnakpụ ụla nọọ echiche nwa m ya na-awa ha isi mana onye isi m na-awa aja ya ewere nke ya chụọ ya otu ahụ si wee kwue ka ọ dị ọ bụrụ na mmejọ mmụọ mejọ mmadụ ha mejọ m mana ọ bụrụ na m emejọ mmụọ mejọ mmadụ ya gazie kwe na ghọta biko ihe nna ya onye ọbụla n'ebe a biko nụ ekwenụ chifu ruo n'isi ruwekwe n'isi humble ọgwa humble ka nwee ihu ya aṅụala nne unu dị humble unu aṅụchara were na-eje lọlọ ọmarịcha nwaanyị atụrụ n'ọda ụmụ nwaanyị niile ụmụ nwaanyị niile na-atụ udo ọ bụ ebula ka anyị mara ọgụ melebe ngala ụmụ nwaanyị niile na-atụ udo ọ bụ ebula adọrọ gị nwa n'ụtụtụ dụrụ gị nwa n'ehihie dụrụ gị nwa n'abalị dụrụ gị mma in between hours mma zugara ahụ otu a ka ọ bụ n'aha Jizọs achọwala gị mma anyị enyigizi ị na-ekwu ọtụtụ okwu n'ọgụ werezie aṅụrị ya wụ fụị mashin gị na-agazi idonduwa mege idebi gị iwe ọbada nduwa mege idebi gị iwe idonduwa gaza idebi gị iwe ọbada nduwa mege idebi gị iwe Amen. Agabe burana luye buru. Hallelujah. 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 Up with the blood of Jesus. Blood of Jesus. We seal everything with the blood of Jesus. Blood of Jesus. From the crown of our head to the sole of our feet, with the blood of Jesus. Blood of Jesus. We mark our forehead with the name of God the Father, Son, and the Holy Ghost. Amen. So shall it be in Jesus' mighty name we have prayed. Amen. Amen. Maria. Amen. Maria. Amen. Maria. Chica,